say no way. Each like a side. As well as one side, if I have to ya. Manakosi etu ade. Ino nyere anyị mgbe nọ ndụ. Anyị nọkwa dị ga-anọnyere anyị wee ruo mgbe anyị na-aga afụ iru n'iru igwe anyị na-asị Chineke n'ebe ọ bụla osi etu a wee dị ya anyị enweghị ike ịgbagha Chineke okwu mana ka o si na dị anyị nwere hope na gọọmenti nọ ya na gate n'ebe ahụ na ndị kansụl niile ga-afụ anya n'ụbọchị ahụ igwe Agudire nke ọma. Amen. Ivan